ndị be bịakwanụ ka unu nụrụ njinji na-eji ebe a ọ bụrụkwa na ị nwere roommate na-enwere onye gị na ya bi bịakwa ka ị gbara anya Krismas ọ bụrụkwa na roommate gị nọ na-ada ọcha na obe ezigbo mmadụ ịpụtakwa n'ụtụtụ kene ya ọfụma bịakwanụ ka unu fụrụ ife roommate nwata nwaanyị a roommate ya na ya bi n'ụlọ bịanụ ka unu fụrụ ife o mere n'ụlọ ebe fabi o wee bụ na nwata nwaanyị unu fụrụ ebe a na-akọwa fa bụ ụmụ akwụkwọ fa nọkwana na youth service ebe fa na-efe a na nna fa andị na nyanwa bụkwanụ ndị ya bụ ọ bụ na o nweghị roommate na-enwere ike egwu a na-atụ ya na-enwere ike abalị na-alahụ ụla ndị mmadụ abịa dakpo maọbụ ị na-aya ahụ na enwekwana onye ya enyere gị aka maọbụ onye ya azọpụta ya ịma ụdị ife anụnwa n'ọnya ka o ji wee nwee roommate andị na nke bụ ọ bụkwa na-enweghị ego na ya bụ ndị na-atụta egwu na ọ chọkwana ka ya na mmadụ nọrọ n'ụlọ maka adịka ama onye ka ya na roommate unu fụrụ ebe a bizio o wee na-akọwa na o melụ travel na ọ na-alụ befe ama many weeks o spend na befe ọ na wee natazie nke bụ na o tinyere isi n'ebe fabi na ekweta adụ n'ọụ na ebe fabi dị efe na egodu na anya ka unu fụ ụdị ka ote maga otu si n'ite wee na-apụsịta wee na-ajụ roommate nwanụ nwaanyị ka nwoke onye nke anụnwa onye nwoke ya anụrụ echi debe n'ụlọ sị na ọ na-anụ nwaanyị ọ bụla ọgwụ olekwuola unu nwata nwaanyị a wee nọrọ ebe a wee na-akọwa na ite anụnwa unu fụrụ kịta anụnwa ọtị niile a na-arịgharị na ọnya nwa ji ego ya spendi ego ọ tatalụ n'afụfụ wee ego ite a unu fụrụ ebe a kịta andị na ite anụnwa na ogori almost 100,000 o wee bụ na roommate ya na ya bi n'ụlọ osie nka orie one sọrịa ọdọba osikwa ọzọ orie one sọrịa wee were ite niile dị n'ụlọ ebe a wee sichaa ife wee dọbịa wee na-ajụ werezi ite niile asichazie ife ọ chọọ isi ọzọ onuo ya esizi ka ọ nọọ ya asa nke o ji wee si asa ka o ya ejeziriwe mama put ka họteelụ ka o ya ejeriwe nwata nwaanyị ebegbukwana na onwe ya n'akwa ebe ọ na-asa ite o si na ụdị ka ọtị dị n'ite nke a na ya fụ na ihe esi ya ji wepụta ụwa na egodu na kichin ebe fabi o si na everywhere unyi ọkwọ ma akwụkwọ ejisi nri o ma ife atọpegasịla atọpe na onwe dị nke a na-ayafu ayafu ntu aka roommate esi wee mebisicha ebe niile a unu fụrụ kịta o wee kpọọ roommate ya wee na-ajụ ya na ọ gịnị mere ya kedu ife kpatara ebe a ji wee dị etu a roommate ya wee sị ya na ife ọghọ bụ na ọdụ bizi na ọ na-alụ ọrụ na ọma na ọrụ ọ na-alụ na chansị ya ha dị na ọha enyere ya efe wee sị ọrụ ị na-alụ chansị adịghị ọha enyere ya efe mana ị nwere efe wee sie nri nwee efe rie nri ọ bụzi nwe efe wee saa ife iji wee si nri ka ihe enwenwuna nwekwana ife ndị mmadụ aha anụ ọ na-eme nwata nwaanyị ife anọ tọtara ya anya ka ọ na-eme ya na oyi eme nwunye na o nweghị ife ya eme nwatakịrị nwaanyị a wee na-akọwa na sinsi ya na roommate ya ji wee biri nọọ ntu a ka o si eje ozi o jepụ ojegha ụtọ na mkpocha na nzacha mana onwe roommate ya na ya bi n'ụlọ oke na ọrụ roommate ya bụ imetisi ebe niile o sichaghakwa na righakwa na nke ahụ ọ chọrọ ntu esi wee sizikwa na ntu ya esi wee sanya bụ ife na ọ gbasaghọzikwa ọrịa ọ chọkwa isi ọzọ fụghakwa na chansị ebe ọ kpafiri wee sirikwa ọzọ n'okwu ntu a ka ya na roommate esi wee na-agbarị ọ na ebe a na-ebesa akwa si na ya makwa ife ya eme na ya na-ayọ Chineke ka youth service anụnwa afa bịara ka o bie ka ọ lụtakwa n'ego jee chọọ ụlọ nke ebiri ma ọ bụkwa ma ife gbasara roommate na obigokwa na ya madụ nọ ntu anụnwa ka roommate na-adị na ọ na-abụ ndị nwere roommate pụta na-akọ ifefa na-agabiga n'aka ndị fa na fa bi n'ụlọ o chekwa na-asị ka fa na-asị na nke ọ fụrụ kịta anụnwa na o gosiri ya na ifefa na-ekwu bụ eziokwu wee sị ka wetakwara ụlọ ebe a ka ụlọ fụkwa ife na-eme na ana m ajụ nwaanyị nke anụnwa ya na ya bi n'ụlọ nwoke ya nụrụ ya echi niile debe n'ụlọ maka nwoke nụrụ ya debe n'ụlọ afọ ụlọ gị bụkwa ndo amakwa m ebe ya ebido. When people say they don't want a roommate, I didn't really understand it until now. I'm always this type of person that believes I cannot stay alone. Like, I just can't stay alone. I always have that fear that I need people around me. I don't know if it's fear or I don't know how to categorize it, but I just want people around me at all times. I cannot just stay alone. So I traveled and I came back only for me to meet the kitchen like this. Everywhere was so dirty. The parlor, everywhere was just so dirty. The kitchen so messed up. Food they've eaten since how many days was just there. Waste, like, oh God. While I was cleaning, I was just crying. Like, I was so, I don't even know how I felt, but I felt really bad. I started packing everything, even the waste bin. Everywhere was just so littered. Oh God, no, it's not easy. If you see my facial expression, you can tell I was going through a lot. I literally cried while I was cleaning this kitchen. God, it's not easy, Sha. When I confronted my roommate, her excuse was she's busy with work. That's why she has not had time to clean.
that she's busy, that work is choking her. And I'm like, you don't go to work on Sundays, so why not clean it? I know how tedious your work can be, but then it's leaving look at the pot I bought, so dirty with maggots all over. My UCC granite pot that I bought I bought hundreds of thousands is littered with maggots. Hey God, oh. Okay. And I was even confronting her. She was like, she's busy, that she'll clean it in the weekend. So I was like, I'll leave my pots and the kitchen like this till Sunday, because this was like Friday. I was like, we'll leave everything like this till Sunday that you are free. She said yes, so that she's busy. That can't I see she's busy? I said no problem. I started cleaning. Now what can I do? If not be Sapa where they insult me, shebi I for rent house day my day. But because I don't have enough money, I had to pay with someone, and then I'm taking all of this. This is not the first time, it's not the second, and definitely won't be the last time that I'll come back and meet the house dirty. And me, I'm not a dirty person. I can't stay in a dirty environment. I'm always the one cleaning. Once I don't clean or sweep or wash the dishes, this is just how everywhere will be. I'm always the one doing all the house chores. Every time I'm always the one doing it, but I'll just keep taking it because there's literally nothing I can do. I'm just here till I'm done with my youth service. Then I could find a better place and relocate out of this town entirely, because it's not been easy for me moving to a new town, all because I want to serve the country, and then I'm having a horrible housemate. I just know this condition won't be permanent. It's just a phase that I'm passing. I suffered this thing in school, and now that I'm serving, I'm also suffering the same thing. While I was in school, I had roommates. It wasn't anything like this, though we had our back and forth, but it wasn't like this. I mean, this is worse. This is worse than anything I've seen. You guys, I'm so pained. I'm so pained. Cleaning the entire house took me 5 solid hours. I cleaned the parlor, cleaned the rooms, swept the balcony, cleaned it because everywhere was dusty. This kitchen alone took a toll on me. After everything, my whole body was pinning me because I did a whole lot of work. And she was just there. She didn't even help me.